Une m de me o. Igwa ma abala. Ndị eji eme. Mma ide menu. De menu. Igwa m ndị bayi na-agbakwa ọsọ oku nwanne. Kpoyewela ya iji ana. Bịa ya. Mma nwanne. De menu ọ na-agakwa. Igwa m oji ege n'azụ biko. A na-ekwu na ego adịghị na Nigeria mana gbe tim wenu. Na-ekwe na ya biko mma ide eme aka masịkwa ichi ya ma ose nta amụ ma meloka gbe tim wenu ndị bayo na ụgwọ ori aga anyị ọwụ ebịa n'udu na ama okwe fiwere achụ anwa onye ọna n'ọnwa na ele nke anyị na owe anyị bịara taa nekwe woman mama afam de eme ikwe m ya chọ na-aga na-eche m wele ọkwa na ebe na-agba ọsọ oku ndị bara na-ekirikwe be anyị ikwe m azụ na-eche m wele oge tawa oge oyi uchicha ajụ oge ekete na ji ọkọdọ ọnene ọhịa ekwuru a na-eme ama ekiri ọhịa basị wee ji ike na-eshi anụ oshiwe maka anụ nni eshi n'ite mgbe e tere ya basị ọnene ekiri onume ya taa ịkwanye ori gị na-atọ n'ebe wasị igbe m ebe ọ nọ na-achị demenu ịgwa m ọgwụ ịba infection demenu